kuɗi naira biliyan 500 biliyan 500 miliyan sau dubu sau nawa sau 500 lafiya to akwai kuɗi biliyan 500 minti biyar yayi biliyan 500 bari mu karasa wannan ko mu bari sai gobe a karasa shi yau insha Allah saboda goben ta Allah ce biliyan 500 wannan biliyan 500 ne ake son a sami waɗanda kamar kwamiti ne malamai addini da shugabannin sarakunan gargajiya ana so wanda zai jagoranta kuma yana da 5% of wannan 500 billion din na ce to ina jinka to alagatu malam ko da yake mun san kai ba ruwanka da irin wannan abu amma dai abubuwa ne in aka kyale kaza menene na ce to ka dai san ba ruwana da shi ko ba da shi to kuma ma dama akwai wani pasto shine yake jagorantar abin na ce a to wannan ai ka riga ka ga mai hukunci ba na yi malam bari kula maka pasto na ce uwa ka da pasto ko baka jini ba to malam mu dai kaza na ce a in za ku je ku ta haka ku ruwa wana kai da Allah kai ka san inda za wato abin da ke faruwa kasar nan malam za 5% of 500 billion kana magana nawa 25 billion naira wannan wai bangaren musulmi ne ba to bangaren kiristoci ba saboda haka ni ina magana ne akan dalili idan kaga malami yana zara ido yana muslim anya ba su kai mai labari ba kuwa ba zan gushe ba ina buga mana misali harkan zaben shugabanni ibada ce amana ce muke baiwa mutum amana ya mana arziki amana ya ce da mu ba shi bane amana na kariyar rayutar mu da jinanan mu da mutuncin mu da sauran na ababe guda biyu to yaya za a yi wanda bai san ka Igbo bi we can kwa mo nje with this kind of video about kunu we mala the kind of situation I know in this country called Nigeria. For the benefit of ndị ha na anụ sada video na necha kita bụ Imam Onyawosa bịa wee mee a shocking revelation na TV na-akọwa that na politicians ebupụtego 500 billion igo ndị imam igo ndị ekwuchitelu ha ọnụ during election that they came for him that na gịnị me no say and he's not for sale. Now looking that they came for him or that he's not for sale. If you get working malolo no kiskelen the judges uno and akwa the election unweke uno weke ndị judge niile uno enya ha ikesele uno ha or this kezi ko ọnụ eji ekpe gị ikpe ma ịda. And 2026, an election 2027 has been settled. And now we're whatever you know the truth except this place. I'm going video several long with onye money amalaka. I'm going to say Peter will be win and delete this channel. Peter will be win and delete here because the odds that is stacked against him the too many. They cannot even do campaign. They don't have campaign ground, they can't do campaign. And when new strategy put a law for that now, Obolo no pay attention and news you will not hear the equal before when I can with concrete evidence about it. And man on some states in the southeast, some states, I should make Bafa.
some states, the last time kuku maka akpọmafa the state, mana for now, that na some states na asị na tupu ịpụta maa ya ọbana billboard gịnị nwana as opposition party na ya akwụ ọdụkọ 150 million ka ọ dị 60 million ka ya akwụ before you maa your poster na bana na that state. Chikizie gwaziana m onye na-asanya mma nya wele 60 million wee mee bana and publication kezi ego n'odo saloji azụ the election. Okunufu election strategies naga on that na every button has been pressed for this people to continue. The only advice can again now as it stands now. Ibulu onye aka sili ike mara ihe ị na-eme. Isokwa na ndị ọbụla na-agbado rime na street, isokwa na onye ọbụla bata social media na-asị Jesus this, Jesus that. Ibo onye ala, ibo onye nka. Anything ọbụla ifu na social media that you did not agree with, quietly respect yourself. Balo onwe gị n'ime ọtụtụkọwa ihe na atụtụkọwa. Gowe rice, gowe garri, gowe beans, gowe mmanụ red, gowe groundnut oil, gowe ncha, gowe omo, gowe milk, gowe pig, gowe tea, gowe nke ọbụla ime iyi ego. At least ogwuru na every month. Nke ọbụla igonwe rice month end igonwe beans next month na atụtụkọ ya by the time oluele mara enwego ihe eli. Because ndị Igbo election buchi ya election to January, it is not ordinary. Malukuzi nke na January nwe January Pro Max n'ime. January nwe Pro Max n'ime month onwere onye ọbụla ma na month January ada agwụ. Mana January jisi anyị ike agwụkpem. Ebuezi enweta onwe gị bụ na Easter. Easter na-apụ ha na-akpem. Udu mmiri na-esochi. The next place ya enweta onwe gị bụ mba month. That is it. So na agwa gị ihe anụnwa as a concerned brother, as a citizen, as a good lover of you, for gị n'anya na like ka na agwụ n'eziokwu. Nke ọ bụ na akala gị biko tụtụkọba. Ịbakwana na social media na-akọ you are wasting your time. I'm telling you, you are wasting your time. The online marketing editing online has been programmed. That is why people like us need receive the highest insult I receive, but still like I na agunu nke beziokwu. The the media houses has been bought. Everybody has been programmed. Ka ha na-ekwu nke gbasara. The people na-ekwuzi nke na gbasato ha are speaking with the fear of the unknown. Because like mo na-ekwu ya enwe m ekwu today, tomorrow DSS abebe bulum. Mana DSS cannot even track phone number ejime video, track the IP address of every video, track video IP address, track the location. Ka we nwete ndị atọlọ n'ime ọhịa. Isim na ndị aka azụ adịghị n'ihe ha na-eme. Isim na ha ma ihe ha na-eme. Mana the truth still remains, because do if you have on social media that I did not agree with, quickly and quietly let it go. You have to go. In order to save yourself the stress, the timing, and every other thing. More on no Nigeria kita like stress. So for your own good and the good of your family, stop all this online chuku. It does not profit nothing. Hena abi ebi unu buche. Kuno malo no bodai na nime na bagala 500 billion. Kibu pute eji ego ndị imami yekwuchitere ha na election. Mazi ego na habupute ha ji ego ihe ego nke ọzọ. Obodo unu enwere ambulance, mana obodo unu nwere bọsisi na-ebute ndị mmadụ to campaign ground. It's time we use our head. Yotago, Gordon.